ogbo ga anụrụ m ihe ị na-ekwu butuo ya ọta 1 Septemba eji m oji agodo ofe Igbo dịka o siri were dị mana ọnwa mba ka a na-abanye wee were akwa ọkụkọ Igbo wee na-echere Chineke n'elu n'isi ụmụ Igbo niile gara outside country n'isi ụmụ Igbo niile nọ na Naịjirịa ebe ma ebe nwa afọ Igbo ọbụla nọ na dịka nna m akwa naanị na 1 Septemba n'ọnwa mba ọ ga-ahụ mmepe ụzọ nyere nwa afọ Igbo ọbụla kwelu m ise ọ ga-ahụrụ mmepe ụzọ nyere nwa afọ ọbụla nọ na n'ime nga na outside the country kwelu m ise ọ ga-ahụ mmepe ụzọ nyere nwa afọ Igbo ọbụla ihe na-esiri ike na mba ụwa niile kwelu m ise n'ime ọnwa mba a na-abaghị eji m akwa ọkụkọ a wee na-ekwubi okwu n'aha Chukwu Okike abịa ma ka emepere nwa afọ Igbo ọbụla ụzọ n'ọnwa mba ndị na outside countries ihe ọbụla ha na-eme ha ji were enweta ego ha ji azụ ụmụ ka ụzọ mepere ha ihe akụakụ na ihe enwe ka m na-akpọtute n'isi nwa afọ Igbo ọbụla n'ime ọnwa Septemba taa 1 ogologo ndụ na isi ike ka m na-akpọkụ n'isi nwa afọ Igbo ọbụla ụkwụ unu ji were ji obodo oyibo nke unu ga-eji wee nata na Disemba ọ ga-akacha mma o ji awụ unu nata ya nwebe ọṅụ enigwe dịka akwa ọkụkọ a na-awa ọ ga-awụ mmepe ụzọ nyere n'afọ Igbo ọhụrụ na-atụrụ mkpọrọ n'obodo oyibo ọkụkọ na-abụ ihe ka ọ ji eyi okpuru bụrụ mmepe ụzọ nyere n'afọ Igbo ọbụla n'obodo oyibo ihe na-esiri ike Chukwu akwa arịrị ka m na-ebe n'ụbọchị taa wee were akwa ọkụkọ Igbo enu si dịka akwa ọkụkọ a na-awa n'ala ka ndị mmụọ ozi na 24 elders soro akwa ọkụkọ a wee move ije wee kụwasị ọnọdụ ndị iro niile kụwasị ụlọ mkpọrọ ọbụla eji n'onwe afọ Igbo akwa m dị n'elu onye ime n'igwe bịa ka ịza ya oku onye ọja kpọkuwe m na akwa m dị n'elu onye ime n'igwe bịa ka ịza ya oku zalụ m ụmụazị be anyị niile jere obodo oyibo ekpere mepere m ụzọ na-abanye n'ọnwa mba abanye n'ọnwa mba Chukwu abanye n'ọnwa mba ogboja butuelu m akpata oyi abịa n'alụ abanye n'ọnwa mba mi na America mi na Asia country mi na South Africa mi na African country ebe ọ bụ na nwa afọ Igbo anọ na anụ ụwa niile ka m na-asị na mmepe ụzọ abụrụgo nke ụnụ kwelunu m ise aka n'ilu abụrụgo nke ụnụ kwelunu m ise ibe ọma ji emekọtala ụnụ n'ọnwa mba ọ na-emere ụnụ a na-emepesịrị ndị be anyị nọ na nga ọ na-emere ụnụ a na-emepesịrị ndị be anyị nọ na nga onwe nwa afọ Igbo ya atụzi nga n'obodo oyibo dịka nna amawa akwa na n'ụbọchị taa ka ebube eluigwe bịa jiere m ije dịka o si ejere nya na mbụ ka ndị mbụ na ndị egede bịa jiere m ije dịka a si ejere nya na mbụ ka multitude of angels bịa jiere m ije dịka a si ejere nya na mbụ ka igwe ndị mmụọ ozi pụta bịa ji aka ha gbaa ama ihe ọma ha n'isi ụmụ Igbo niile maka mmegbu a na-emegbu anyị dị too much mmegbu a na-emegbu anyị dị too much mkpagbu a na-akpagbu anyị dị too much agbụ a na-eke anyị dị too much anaghị ekwezi ka anyị megharịa ahụ akpụrụ anyị jewa Abuja uwe were akwa na-ekwubi okwu n'ụbọchị taa aka ọbụla ji nwa afọ Igbo si na ya eji ahafụ ya aka ọbụla ji nwa afọ Igbo si na ya eji ahafụ ya chụọ ụmụrụ ya eji ahapụ ya anọ n'ụbọchị taa wee na-ekwubi okwu wee si na aka ahụ ọ ga-ana n'iyi ama mepekwara n'afọ Igbo ebe niile ha nọ kwelụnụ m ise okwu ekwuru were nwi okwu
kwuru were nwi onye chọzikwara ife ode jinjin onye chọzikwara ife ode jinjin ibe ode jinjin nke eme ọ gaa na Instagram ọ ga-enweta m ọ bụrụ na ọ gaa na Facebook ode jinjin na China ọ bụrụzikwana na ọ gaa